From Arochukwu Kingdom. Oh, yeah, you're not from Aror, then you're missing a lot. Aror is a place to be. Yes. You need to use speed. Come and experience Aror. Anytime you're free. You know what they call must get set. Yeah. If they can run, they should run back home. Because if they are not here, they are missing a lot. Yes. That's actually a fun and interesting place to be. This seems to be like the mind-blowing set. Yeah, the Obikita set is giving us the climax of it. 31st, 2003. Ekpo Arochukwu na Mibaro. Ibrekwe direta onyo dinu ụmụ arụ nọ na mba mmadụ overseas, Korea, Japan. Anyị na-ekele onye ọbụla mụ unu ndị bịara ebe a David anyị si were abụ ekpo anyị a gaa na Germany, gaa India.
visitors come from all walks of life. For example, I'm coming from Abuja all the way to come and watch the Ekpo masquerade dance. It's our ancestral culture. Yes, from Arochukwu, Ababu to be precise. Aror is always awesome. Even when we're in balls or this 31st, and I'll be on Ekpo Arochukwu na catch up. Diana, I watch you go to Ekpo, but like 31st, Diana, watch it. Unyere ọkpa ochie n'ofe nkịta egwuregwu a na-egwu a dị ukwuu ọ na-atọkwa anyị ụtọ na anyị na-alọtakwa aga n'afọ bịa fụkwa ndị anyị hapụrụ n'ụlọ kelekwa Chineke aga afọ niile sa aga sorokwa ogwu egwuregwu nọ n'ime ya so obi dị m ụtọ ukwuu ilegharị anya ugbu a na ogo ịma afụ na ọtụtụ ndị mmadụ nọ ya ma ndị na-egwu egwuregwu ma ndị na-erikwa ngwongwo maka ngwongwo so ya egwuregwu ọbụla a na-egwu na ngwongwo anọgide n'ime osu ga-ezu so obi dị m ụtọ nke ukwuu nwanne. Thank you. It's a beauty and it's very, very much indigenous to Arochukwu in particular. This is our pride, this is our culture, and we're happy to be here once again. So we're coming back for EKG on September again, just to watch the Ekpo dance. You can see it's evidentially, people are here just to watch them dance. Most of the people dancing here, some of them are from the United States and England. Yes, I know two of them. Not just the Aror indigenes here. Yes, they come there from the United States just to come and carry the masquerade. Yes, in person with the charcoal and everything. Yes, their cars are packed. Yes, yes, yes. It's a beauty. Thank you very much. Barrister Ojukwu. Yes, yes. I practice in Abuja, Abagu village.
everywhere everywhere General Barili Ekpo 31st because now may not be Kita na Awaja last year, so never to be in Arochukwu. Leave the city and come and watch Ekpo. Hi. Yeah. We are in Arochukwu, and how do you feel about the culture that we are displaying It's today? wonderful, that's why we are here. Okay. It's always a wonderful time in Arochukwu. Okay. It's always one of the happiest moments. What's your message to people who have never been to Aror, who are just watching? I don't want them to come down to Aror and see the wonderful culture of Arochukwu and see the hospitality in Arochukwu and what Arochukwu is all about. Arochukwu is all about a home for all. It's all about a home where people can come and relax and be happy. We have the cultural heritage. The foundation is on culture. And when you come here, you'll be happy. Spend your Christmas, your KG here, you'll be happy with us. Wonderful. It's a home of all people. Wonderful. We receive people. Wonderful. We are blessed coming to Nigeria. My name is Pastor Onkwe Okoro. Wonderful. An immigration officer, chief superintendent of Nigeria Immigration Service. Whoa. Working with Murtala Mohammed International Airport. Kowa basara ekpere ekpo niile na-etebaje ekpo niile etebana n'udo bụ isigba ekpere bụ onye na-abịa ọkụ ụmụ ya niile ekpo niile tere ekpere ma ile anyị ga-ahụ dị azịza ngochi miniri something azịza miniri that na ya onwe bụ nna ekpo niile dị na azịza niile ka oji ajịza ngochi n'aka ka o ji na-asacha isi iji esi na ọkpụ ụmụ ya niile tere n'oge a ka ọ na-asachara n'ala. Mgbe ọ nasara tụle ọ dị ebe ọ ga-erusi n'ọnọdụ nkwa eze Ekpo gị na-atụ ya akwa nke bụ akwa refere na-atụ ya ji esi arụ ana omenanị arụ oke Igbo bụ na mgbe ọbụla ị tụrụ ekpere m akwa to show that na ekpere m etechana n'ogo then ekpere m ga-ewere ezi azịza niile asachapara plus akwa dị na alabazie n'ọkata. Aha m na-aza Ọkafọ nwa Ọkafọ eze Ekpo obi nkịta na eze Ekpo Aror. Ana ụmụ arụ na-elere ya bụ onyonyo a ana m ekene unu na-asị unu biko onye afụrụ n'afọ a ka afụkwa ya n'afọ ọdọ. Ihe m na-arịọ onye ukwu na onye nta ndụ onye ukwu ndụ onye nta dị na ọgarachi na chi a na-akpachebe ọgara ma na-asị ụmụ arụ oke Igbo ebe ọ bụla ha nọ ogologo ndụ na-arụ isi ike ọganiru ka anyị na-arịọ onye ọbụla sị n'isi ụmụ arụ na-ada aja ọ mechi nke ya achụ ya. Ndewo.
here today because Onganga, yes, it is Aror have been an ancient kingdom. That is why, even though we don't have, we find ourselves to our place. We know our God will do it because it is a tradition that has been done for long, which is we cannot be able to depart ourselves from it. Arọ dị ụtọ, at least agaghị nọ na-elegharị ihe na-emenụ, ọ bụ ihe obi ụtọ. It's a special entertainment. This kind of thing that is happening here is not obtainable in several villages. In Arọ, ndị mmadụ na-like ịlọta, akwa ịghọtara, unlike other villages whereby ndị mmadụ na-atụ ụjọ ịlọta. And Ekpo Akwanụ bụ another form of entertainment. Ndị mmadụ na-eji apụta, na-ele anya, na-enye ha obi aṅụrị. Aga anyị dịkwa, yes, aga anyị dịkwa. Obi dị anya ụtọ maka ha ala emenu. Arochukwu nwere very rich culture. Akwela aghọta. And Arochukwu bụ a special place. Ha lee ya elekwana ha eme ebe a. Obi gara atọ ha ụtọ. Anyị ndị nọkwa na anọ, obi gara atọkwa na anyị nwe ụtọ. Ihe m na-eze ụmụ arụ na mgbada n'ebe ọrụ na ha jisi ike na-erute ụlọ ka ha bịa na-ahụ mmemme a maka na ha na-eme isi a lot. Mụ nga anọdị mama ahụghị Ekpo a na December. So one of the things yes, all one of the things I win now. Regular culture, more than atom or tonary. So with that, but I'm sure December got to ya na-eji enwe obi ụtọ afọ ọwụna mgbe na anyị lọtara anyị na-eme enjoy a na-akpọ ya Ekpo Arochukwu onye ọ na-alọtara ma o lebeghị Ekpo a ọ maghị obi na-adị ya beti ime Ekpo a ị ga-eme enjoy chetachi ihe niile ichefuru echefu so ihe ahụ Arochukwu obi dị anyị ụtọ nke ukwuu ndewo. I have almost 15 years in Aror here. More River State, actually. I'm River State. And I like to visit Aror every December. I visit Aror every December. This year, Ekpo Hana about their tradition. I like them their tradition. Ekpo 2023, Maramuku. Emily enjoy very well. So I had you video, but I have I do a Christmas, I do a natural. Ihe mere bụ na Ekpo dịka ị na-apịa n'ụbọchị taa ọhịa arụ ji akpasị akpa nganga and ọhịa na-emekwa ọtụtụ ụmụ arụ a na-anọtakwa n'arụ ife agaghị na-emekwa ya ugbo ife ọhịa ọtụtụ ihe na-eme ụmụ arụ ji na-enwe aṅụrị so ọhịa kwesịrị ekwesị omenala arụ ka ọ come and follow me and watch next time. I'm inviting all people to come to Aror and watch Ekpo. Okay, do number. I got for the Nafa, I for one for the Naha Jesus.